Eziokwu ka akwụ. Ọ bụ na ya kpachara anya ife akwụ abịa mee. Afọ m bụ Chukwumoyenjọ Nwodega Nwotiegede Nwadie na Onyedimogo ka mbụ. Ife akwụ jeke emeni ọ bụ na ya kpachara anya bụ na asụsụ anyị efuhu. Asụsụ anyị na omenala anyị anọbezi anyị amafụzi ya ofunasha anyị. Chukwu amakwa ife ọjọọ. Ka nsi kwuo na mbụ ife maka asụsụ anyị agafu ya mere nji bido ụzọ nke YouTube nke iji wee mee ka asụsụ anyị na ọdịnala anyị bụ ife ọkpụ ife ọ bụ na ụmụ anyị gbapụ ha wa afọ a. Ọtụtụ n'ife eme nji wee bido ya bụ YouTube. Nke izizi bụ na ụmụ anyị amazi na-asụ asụsụ anyị ka anyị si kwu n'izizi. Ọ amazi na-asụ asụsụ anyị. Oge ya abịa asụsụ anyị esi n'ọfuhu. Anụbe ọ bụ ife jọgbu onwe ya na ọ bụ na ụmụ anyị gbapụ ha wee nwezi n'asụsụ wee nwezi n'ọdịnala. Ọ amazi n'ọdịnala bewa. Bụ ajụ anyị ka anyị si jee osifu na-asha anyị bife na ka ife ije ka agwọ mmụọ ya na ya mee wama na-asụ ọnụ obodo wama na-eme wamana ife emume na ife ọdịnala niile obodo unu bụ ọjọgbu onwe shinne. Ifiri nke ka anyị ji si n'ọdị mma ka ntinye YouTube so that na asụsụ anyị abụzi ife permanent. Ọ bụzi ife ọ dị ka akwụkwọ detọ ala wee chi maka ife ọbụla gbasara asụsụ anyị wee jee mebe efeni ọfụa ọgwụa ọkụzi ụmụ asụsụ anyị wee kpara omenala anyị wee bụ ife ka arịgide ife ọkpụ. Mana ọ bụ na anyị emene anyị ka anyị si wee emefu echi mbọsị abịa asụsụ anyị amarịzi ụwa bụ ọ bụ ife jọgbu onwe nke ka anyị ọbụla ụmụ anyị amamazi bụ esi bịa ka ọ dịwa kịta nọ ofu ụzọ ife ha ji bido ọbụla ọtụtụ ụmụaka anyị amazinala obodo ha. Ndị mụnwa na-ekwunene wee jee obodo ha maka nke wamana bụ obodo ha ejiwa asị na dadi asị na onye be nikawa bụ ka ọ bụ na mọmi asị na onye be nikawa bụ ebe na nne m ebe ejọgbu onwe. Ndị mụ anyị ụfọdụ maka akụ ife sere n'obodo waya eje ụlọ mbọsị ncha ka esi ekwube maka ọtụtụ ndị mụ anyị eje ụlọ mbọsị ncha dịka ifiri ezi onye je n'ụlọ ọ ekwu nwa jeme mba ma ije n'ụlọ ya ama ife eme n'ụlọ mba ma ịmara ife eme n'ụlọ iji ama nke ka akụzi nwa mba so na ụlọ bụ ife jọgbu onwe shinne. So na asụsụ anyị efuhu ụmụ anyị amazi na-asụ. Ndị mụ anyị ekwu na anyị je ụlọ maka ya anyị amazi na-asụ asụsụ anyị. Ife nke ọzọ kwari ndị kwado igbu asụsụ anyị bara ike si nne na dị na nwunye esi n'ofe obodo bịa na-ewesi obodo iche bịa ka ọ bụ na-adịghasi obodo iche bịa ụmụ nwaanyị amazi asụsụ asụ na ọnụ. Ụfọdụ ya mezi oyibo abụzi asụsụ wakpogburu asụ na adịwa maka nke okenye ama na asụsụ nke okpu ha asụ nke okpu ha ama na asụsụ nke okenye asụ onye ka arịkwụzi ụmụ ha nke okenye akwụzi ụmụ ha ọnwa nwe ihe ọ bụrụ na ụmụaka afere bụkwa echi rụgharịwa ama asụsụ na-abịa afọ asụ mana ọ ama ọfụma maka ịchọ ịma nke okpu iso na nne unu jekọọ obodo na-adị unu ọ ejekpa obodo maka ifiri na ọnụ na onye obodo unu wee bụ ife janja ife dị na ọ ya eme ka asụsụ anyị fuhuchi nne. So abịanye afọ na anyị dohu aka se na ikwu ụmụaka anyị ji ụlọ ịnụ nwunye si obodo iche iche bịa anyị amara ike kwụsị ọfụ anyị amara ike kwụsị mana ife kenye anyị aka n'ime bụ ọ bụ na ya wepụ ha YouTube ụmụ anyị anọdịme mụ ha ọnụ anyị ọnọdụbe asụ ọnụ anyị nwere ike asụ ọnụ na asụ ọnụ na-ewe asụ ọnụ adịwa ọnọzikwa ma omenala na-adịwa ọzọ nchazikwa ife mezikwa o ji kpoguriri m oji n'obi nji chọọ iwepụ ha idetu asụsụ anyị bụ ụfọdụ ụmụaka anyị amazinala ede ọnụ anyị ama na-ede asụsụ ọbụla nọ webule ka a si ede afọ anadịwa n'isi ụfọdụ ama mazide mana ịkpọ afọ onye ọzọ n'obodo efu siwa dee wa ama dee ụfọdụ wee wuo oyibo deme iwe oyibo deme
ntọala afa ndị afa ama pụghasị so bọbụ ife jọgbu onwe na ya amazi na-ede afa anyị na ya amazi na ife afa anyị pụha maka na afa bụ ugwu mmadụ afa ndị gwe afa nwe ife ebu n'obi gwo ya bụ afa ọ bụ enwe ife ọ pụha mana ọ bụ na ịma na ife afa ntọala afa onwe na-eke isi eke ịmara ike wee rụọ ọrụ ọma dui asị na afọ onye edue n'ụwa afọ ama dui be maka na ịma na ka ya bụ afa si pụha so ọfụ bụ ofu ụzọ ọzọ anyị ji chọọ ka anyị detọọ ife ndị omenala anyị zụkwa ọ bụ na ịma na omenala ọ bụ na iyi eju ụlọ bụ afọ bụ na ọ bụ esi meme ịma ọma kweghị afọ ofe ha nwa ji eme omenala ndị afọ ịma afọ ife ọkwụzi ịma afọ eleleri anya ọ bụ na ịma na ka a si eme omenala mana ka a si eme omenala ijene n'ụlọ na-adịghị ekwu na ije ka esi mara na isi wasị na ife onye nwere ọ ya enye onye ọzọ ka na-adịghị ama na ọdịnala ojeke akụzi ọdịnala ana ọdịnala oge ụfọdụ wa mara ike kọma ọ bụbụ na ije ụlọ bụ esi mee ka a si emezi ahụ akọwanye nkere na nkere na ụlọ kwụnyezi mụ na onwe ndị anyị na-ekwu n'ezi ewumeri anyị na ite egwuri akụ afụ n'ezi mana onwe ebe ndị ọ bụ na ime ụlọ ka esi akọwa mana adịghị ekwu na ejebe esi eme ebe ndị afọ wee mara ike kọwa so ife ụfọdụ n'ife ndị mere njisi ka ndetọ ife ka ọ bụzọ nyere ụmụ anyị aka maka anyị aga mee ndị ụmụ anyị aga mee ụmụ si enu daa ndara enu bọjọgbu onwe onye si enu daa ya bụ na onwe na mkparakwa onwe na taprut onwe n'ebe o si bụ onwe ife ọmụ nwe ife ka ide so dabe ọ bụ ife jọgbu onwe ka anyị wee fụzọ kwụzi ife enye ọfụma ife enye ekewe anyị oge okewe anyị ncha mụ na ụlọ oge ka anyị fụzọ kwụzi ife enye ọfụma ofu onye sịsọ ama amasị ụzọ ife ndị na nche onwere ọ bụkwa na Chukwu iso wee ma ife ncha iso ama amasị iji fụ na ekwuzi ya bụ omenala anyị asụsụ anyị na ọdịnala anyị ọfụma bịa ma ya akpọ ha ndị mmadụ dị iche iche n'obodo si obodo dị iche iche bịa ka ọ ha bịa akọwara anyị ka obodo wee si bịa ka ntọala obodo ha ife eme n'obodo wee dị iche na ife ndị ọzọ eme n'obodo ha anyị agafekọ na Anịọcha ka anyị jere mgbago Anịọcha nke Delta steeti ka okwu anyị jere mere asị na ụlọ ka egwu si efuru mmadụ esi ka anyị bue n'ụzọ sidokwa m ime ụlọ anyị ịfụ na ọ bụ na ememesi be ọtụ ya anya na ndị obodo ọzọ ya bịa na-eme anyị anya ka ọ memesikwa kewe mana ka anyị meme na nke anyị ọsọ nke wefuhu nke anyị nke onye bụ nke onye amachọ ka nke anyị fuo nke anyị amafu na achị anyị ya bụ bịa na-adị akpọ ha ndị mmadụ si obodo iche iche abịa ka ọ akụzie anyị ife dị iche iche wee mee n'obodo ha ife dị iche iche dịka ịwa ji ahụ egwu onyinye ozi ịmụ nwunye na ofufe ihu dị iche iche ka o si echi obi ka ngeleme esi egeleme esi echi obi ka ọ bụ esi ebo mmadụ nzu ọmụ ka ọ bụ ife ndị dị ka ọ bụ asụsụ dị iche iche nke ka nke bụkwa isi okwu ọzọ bụ na YouTube na anyị nọ be anyị akụzi unu ka esi agwụ abịdị nke Igbo maka ma ọ bụ na ịma na-agwụ ịma mmadụ afọ anyị ma ọ bụ na ịma na-ada afọ anyị ka ụlọ ọbarazi ịma mmadụ mee ọdịnala anyị be anyị akụzi unu ka esi ede afa dị iche iche be anyị akụzi abịdị bịa fọm bịa ekwu ife afọ dị iche iche pụghasị bịa gwa afọ obodo bịa ekwu ife afọ obodo dị iche iche pụghasị iyi na ọ bụ na ekwu ife ndị na ebe ọ bụ ife so ha be anyị akụzi ife dị iche iche dịka obodo na-ere mgbago Anịọcha onye dịka ọ na-agba oke ka ka ha sị na ụmụ asụsụ ha dị iche karị nke ndị ọzọ ka iri iche na asụsụ ha na nke bịa ma be anyị akụzi ahụ mmadụ ka ahụ ncha si rio aka na isi anya be anyị akụzi nwa ncha ma nke ọzọ be anyị akụzi nwa ncha ka o nwere ife ụfọdụ ka ọ bụ akụzi ụmụaka ife ncha dị ma asụsụ be anyị akụzi ebe anyị akwụsị ka ha si atụtụ inu be anyị akụzi atụtụ inu
atụtụ inu dị iche iche ọ sị na inu ka a ji bụ ofe mmanụ a ji eri ji ya atụtụ inu okwu ya akwụsị gai so ya bụ ife nke eme na YouTube ka anyị zukọ eme YouTube banyarị ekwe n'oyibo bi ekwe na Igbo ka m kwụsịrị n'oyibo nọ bemedogarije kwugharịa na ọnụ oyibo ka ndị ụmụ anyị fụzọ ọha maka onwere ndị ụmụ anyị ọ bụ na agafere n'ụzọ anụ n'ala ọnụ anyị ncha ncha so na ọ bụ na ikwu ya n'ọnụ anyị ọ barịkwa na uru so anyị kwụsie na ọnụ anyị asụa na oyibo azịza na oyibo o wee darịkwa etie ma ọ bụ ndị ekwu okwu o wee daba ọfụma ewee ọha ya bụ ife anyị karịa eme na be ọ ma bụ pịọli na-asị na ọnụ anyị ka ha asụ bụ onwe ka anyị si eti oyibo ka ọ bụzọ kwe ịbụ na anyị bụ ndị mụ ụmụaka anyị amaghị ka asụsụ ọnụ anyị ọfụma ma oyibo efeba na ime mana nke bụ nke ka anyị maa ọnụ anyị asụ maa omenala anyị ọdịnala anyị eme nke ne bụ mbido ndị ọzọ anyị ka dị ọnụ bụ kwado nụ anyị na ifeni ọ bụrụ na fụrụ ifeni anyị na-eme bụ ife wu anya na ifere mmadụ ibu ife eke nyere anyị aka bitinye nụ anyị aka na mụrụ jebe ebe afọ anyị dị na YouTube unu ebitie aka n'ime afọ usoro YouTube vidio na-aza bụ Language Culture of Anịọcha North. Language Culture of Anịọcha North na azụgharị abụ asụsụ na ọdịnala ka ọ bụ omenala nke ndị mgbago Anịọcha nọ na Delta State ya ka anyị akpọ YouTube Language Culture of Anịọcha North Delta State ikwughe Language Culture Anịọcha North ya bụ anyị nọ so ijezibe ibite anyị aka n'ime ebite agha bụ ịsubscribe na the red button udeto afa kika ọ bara anyị bụ ịsubscribe ofu bụ ka o wee gwa anyị na ịkwado ife anyị eme nke ọzọ bụ ọ bụ na onwe ka anyị si wepụghe usoro ọzọ YouTube ka bụ ofu onye na ndị izizi oge ka eje metụzi okoba oke ma ewepụghekwa ọzọ jekwa feti anya ka ịma nke o ji bịa n'oge imezikwa ọfọ ịgwazikwa ụmụaka anyị onye ọbụla lụ ha na onye eyuzu ekwentị ka ọ bụ telefon ya jisi ike sọbskraịba ọsọkwa ka onye na-ezukwa ọ bụ na asọ fim ndị ọcha na nke ndị obodo ọzọ ka arịa nene nke na-abụ na fim nke bụ nkụzi ọ kụzie ka obodo unu siri dị ụmụaka anyị ncha nwacha binye aka n'ime ndị oyi binye aka n'ime ka ọ wekwara maka afụfa aka bụ ebinye na ndị mmadụ chimene ụmụadị anya afụ na ya ma na ndị anụ ife anyị ekwu shinne ma azụkwa ụlọ ọba bụ ibinye aka na o mefu ozigbo akpọnyere ihe bụ ofu onye na ndị arị ebe ụzọ enweghị nke okwu ka ọ bụ ife ọbụla anyị wepụghị ọzọ so biko binyere nụ anyị aka ka wepụ na ife na-aga ọfụma ife mene bụ na izu ọzọ benye usoro karịa wife izu ọzọ benye ewepụghị ka esi obodo nchari Anịọcha North ya bụ mgbago Anịọcha obodo nchari benye esepụghewe ka ihe esefụwa ka ụzọ si ofu ebe ruo nke ọzọ si ofu ebe ruo nke ọzọ anyị wee maa anyị edepụghezikwa ndị obodo na obodo n'ibe wee gbaa oke ya bụ ọ bụ na nwa ya ọsọ bụ na oje na ụlọ ọma na obodo unu bụ nke enyo ọma na isi be n'ilu ebe ha bụ ndị wa na ndị ene na ọbụla waba ndị na-ebichime ndị na-ebichime okwuzi ya ọsọ bụ na o jere n'ụlọ welo na ụlọ ka obi ya bụ ife nke ọzọ anyị ka ejimaka na bụ onye anyị aka so fọnụ na ụnụ ọya na ụnụ bi unu binye ha aka n'ife bụ onye izizi elu aka ndị be anyị ekene mụnishine gbasị onye na nzere ọkpa na ọmụrụ ebe ọlele ọnụ mma ọganihu bụ nke anyị n'afa Jizọs amen. I want to turn to the English version of what I've just said. This is an introductory part of this YouTube channel. The name of this channel is Language Culture of Anịọcha North. Anịọcha North is in Delta State of Nigeria. So this is where we are talking from. So subscribe to us.
Go to the YouTube channel, look for Language, Culture, and Nurture Not. Subscribe, press the red button so that whenever a new edition comes out, you'll be one of those people that will receive it. Okay. So why did I go into producing this language and culture for Nurture people? One, before I forget, as I said earlier, in the vernacular version or the native language, my name is Chukwuma Onyenjo Udega Otiegede, the son of Die in Idumogo. I'm from Obeze quarters. So the reason why I started this YouTube is that I've discovered from my own family and the family of people nearby that our language is going into extinction, and it will be too bad if it happens. What will we tell our children if they ask us in the future, say, how come that your language has gone into extinction? It will be a sorry sight, or it will be a sorry tale. So we will not want it. I will not want it to go into extinction. That's the main reason why I want to put it in this permanent form. One other reason why the language is going into extinction is that many parents do not take their children home. And if you don't go home, where will you hear even if you understand the language from your parents, you may not know the culture of the people. So you need to go home and observe what they do at home. Many parents do not go home. Even the language, some parents cannot speak it very well. How can they teach you? Will they give you what they don't have? No. So that's why I'm bringing out this channel, so that if you miss it from your parents, we are standing there for you to make up. And another thing is intercultural marriages has affected our language. In our families, if the parents are not from the same cultural background or from our place, they're likely to speak different languages, and sometimes English becomes the official language. And as such, the children will be left in the cold. You won't know the tradition of your people, you won't know what they do, you don't know your language. And most importantly, some of us do not know the alphabets of our language. If you cannot write in our language, how will you write your father's name or another person's name? Because you know how to spell it. So we'll be teaching alphabets, word formation, and all manners of teaching language. We will teach it in this channel. I cannot do it alone. No? I cannot do it alone. I'm going to be bringing people from different walks of life, people from different communities to come and tell us about the culture of their people, and the specialists will come and teach us the language. I think this will help to sustain the language and culture. This will make it not to go into extinction. It will be too bad if we allow it to go. I hope you are going to support me. You are going to support me by subscribing, by introducing it to other people, by sending your own story. If you have your own story, send me about our people, language, or culture of our people. Send it to our email address, which is languagecultureandnurture@gmail.com. languagecultureandnurture@gmail.com. Send it to that place. We will take it. If after reviewing it, if it's worth it, we post it. If it is not, if it is one you invite us to come and interview people from your place, we will do that. Anything that will promote this channel, we will do. Anything that will promote our language and culture that will help us to make it permanent, we will do. Remember, many people do not read books again. It's like this thing I'm doing is like writing a book or record of what is obtainable in our place. But because many people do not read books again, we decide to put it in the form which we think will profit you better. This one is there forever and ever. Even if books get burnt, it's there. It's over YouTube. It's still there. It's going to be there. You can even cut it, record it, and put it in your own another form, and it will remain permanent. Your children will see it. Your great-great-great-child will learn. I hope it's a worthy cause. So please support us. God will bless you. Amen.